Ndewo, this is Yvonne and welcome back to Learn Igbo channel. In this video, we're going to learn 65 Igbo phrases about house chores. Ready? Let's begin. Ka anyị bido. Ana m ehicha usekwu. Ana m ehicha usekwu. I am cleaning the kitchen. Ị na-asa efere? Ị na-asa efere? Are you washing the dishes? Ị na-asa efere? Ị sara efere? Ị sara efere? Did you wash the dishes? Ị sara efere? Ọ na-aza ala. Ọ na-aza ala. She is sweeping the floor. Ọ na-aza ala. Ọ na-ekpochapụ kapeti. Ọ na-ekpochapụ kapeti. He vacuums the carpet. Ọ na-ekpochapụ kapeti. Anyị na-ehicha ala. Anyị na-ehicha ala. We are mopping the floor. Anyị na-ehicha ala. Ha na-emezi akwa. Ha na-emezi akwa. They are making the bed. Ha na-emezi akwa. Ị nwere ike ihichapụ uko? Ị nwere ike ihichapụ uko? Can you dust the shelves? Ị nwere ike ihichapụ uko? Ana m apịaji uwe. Ana m apịaji uwe. I fold the clothes, or I am folding the clothes. Ana m apịaji uwe. Ọ na-ede uwe elu ahụ. She irons the shirt, or she's ironing the shirt. Ọ na-ede uwe elu ahụ. So to iron is ide, the verb ide, ide akwa. Ọ na-ebupụ ihe mbumbu ahụ. Ọ na-ebupụ ihe mbumbu ahụ. He takes out the trash, or the bin, as we say here in the UK. He takes out the trash, or he's taking out the trash or the bin. Ọ na-ebupụ ihe mbumbu ahụ. Mbumbu, some people call it mbumbu. Some people also call it ahịhịa. So it all depends on the context when the person is talking. Sometimes ahịhịa means, ahịhịa actually mainly means grass. But in this context, when someone tells you tufuo ahịhịa ahụ, throw that rubbish away, because it's seen as kind of waste. Ọ na-ebupụ ihe mbumbu ahụ, ọ na-ebupụ ahịhịa ahụ.
Anyị na-ehicha window. We clean the windows, or we are cleaning the windows. Anyị na-ehicha window. Anyị na-ehicha window. Ha na-asa ụgbọala. Ha na-asa ụgbọala. They wash the car, or they are washing the car. Ha na-asa ụgbọala. Sometimes you might hear people refer to car as moto. So you can either hear moto, or most times you hear moto, not ụgbọala. But ụgbọala is the indigenous name for car. Ị hichara ụlọ nsa ahụ? Ị hichara ụlọ nsa ahụ? Did you clean the bathroom? Ị hichara ụlọ nsa ahụ? Ana m edozi obi ụlọ ahụ. Ana m edozi obi ụlọ ahụ. I am tidying the living room, or I tidy the living room. Ana m edozi obi ụlọ ahụ. Ọ na-agba ihe ọkụkọ ndị ahụ mmiri. Ọ na-agba ihe ọkụkọ ndị ahụ mmiri. She is watering the plants. Ọ na-agba ihe ọkụkọ ndị ahụ mmiri. Ọ na-ahazi akwụkwọ ya. Ọ na-ahazi akwụkwọ ya. He is organizing his books. Ọ na-ahazi akwụkwọ ya. Anyị na-ehicha igbe oyi. Anyị na-ehicha igbe oyi. We clean the fridge, or we are cleaning the fridge. Anyị na-ehicha igbe oyi. Ha sara ala. Ha sara ala. They washed the floor. Ha sara ala. They washed the floor. Ị nwere ike inye nkịta nri? Ị nwere ike inye nkịta nri? Can you feed the dog? Ị nwere ike inye nkịta nri? Ana m ehichapụ tebụl. Ana m ehichapụ tebụl. I am wiping the table. Ana m ehichapụ tebụl. The Igbo word for table is ndokwasa, or oche nkwago. Ana m ehichapụ table, or ana m ehichapụ ndokwasa, or ana m ehichapụ oche nkwago. Ọ na-asachapụ stovu ahụ. Ọ na-asachapụ stovu ahụ. She is cleaning that stove. Or you could say, ọ na-asachapụ ekwu ahụ. Ekwu means cooker or stove, or whatever you use to cook food. The gadget that supplies the heat for cooking food is ekwu. But most people say cooker or stove. But the Igbo name for cooker or stove is ekwu. Ọ na-asachapụ stove ahụ, or ọ na-asachapụ ekwu ahụ. Ọ na-agbanwe mkpuchi akwa.
na-agbanwe mkpuchi akwa. He is changing the bed sheets. Ọ na-agbanwe mkpuchi akwa. Anyị na-ewepụ ihe egwu ụmụaka. Anyị na-ewepụ ihe egwu ụmụaka. We are putting away the toys. Anyị na-ewepụ ihe egwu ụmụaka. Ha na-ehicha oven. Ha na-ehicha oven. They are cleaning the oven. Ha na-ehicha oven. Ị na-ehicha ebe ụlọ ụgbọala? There's a typo here. There shouldn't be a after ebe. Ị na-ehicha ebe ụlọ ụgbọala? Are you cleaning the garage? Ị na-ehicha ebe ụlọ ụgbọala? Ana m ehicha ngwa ụlọ. Ana m ehicha ngwa ụlọ. I am cleaning the furniture. Ana m ehicha ngwa ụlọ. Ọ sara uwe. She washed the clothes. Ọ sara uwe. Sometimes you might hear ọ sụrụ akwa. Ọ sụrụ akwa or ọ sara uwe. They mean the same thing. If you're in the Anambra axis, you might hear ọ sụrụ akwa more than ọ sara uwe. Ọ sara uwe. She washed the clothes. Ọ na-ekwo sink. Ọ na-ekwo sink. Sink is okonsacha, but not many people use that word okonsacha. Ọ na-ekwo sink. He scrubs the sink. Ọ na-ekwo sink. Sink ahụ ruru unyi. Sink ahụ ruru unyi. That sink is dirty. Sink ahụ ruru unyi. Ha na-aza ife ilo. Ha na-aza ife ilo. They are sweeping the corridor or they are sweeping the veranda. It depends on which one you want to use, but ha na-aza ife ilo. They are sweeping the corridor. Ị nwere ike ikpochapụ ahịhịa ahụ? Ị nwere ike ikpochapụ ahịhịa ahụ? Can you empty out the trash or can you empty out the bin? Ị nwere ike ikpochapụ ahịhịa ahụ? Ahịhịa ahụ. Ị nwere ike ikpochapụ ahịhịa ahụ? Remember before I said that you either use mbumbu or ahihia. Ahihia in this context means trash or rubbish, but the main usage for ahihia is typically grass. Ị chọrọ ka m saa window? Ị chọrọ ka m saa window? Do you want me to wash the windows? Ị chọrọ ka m saa window? Ọ na-apịakọta akwa asụrụ asụ. Ọ na-apịakọta akwa asụrụ asụ.
She is folding the laundry. Ọ na-apịakọta akwa asụrụ asụ. Ọ na-ehicha azụ ụlọ. Ọ na-ehicha azụ ụlọ. He is cleaning the backyard. Ọ na-ehicha azụ ụlọ. Anyị na-ehichapụ ụzọ oko. Anyị na-ehichapụ ụzọ oko. We wipe or we are wiping the shelf doors. Anyị na-ehichapụ ụzọ oko. Ha na-ahazi uko. Ha na-ahazi uko. They are organizing the shelves. Ha na-ahazi uko. Ị na-ehicha ime okpuru ụlọ? Ị na-ehicha ime okpuru ụlọ? Are you cleaning the basement? Ị na-ehicha ime okpuru ụlọ? Ka m wepụ ikpo eme atụfuo ndị a. Ka m wepụ ikpo eme atụfuo ndị a. I missed out efere, but what I wanted to say here is, let me take out this pile of disposable plates. So it would have been after the ikpo, then efere. Ka m wepụ ikpo efere eme atụfuo ndị a. Eme atụfuo means disposable. You use it, you make it, you use it, and you throw away. Eme atụfuo. Ka m wepụ ikpo eme atụfuo ndị a. Ọ na-aza steepụ. Ọ na-aza steepụ. She is sweeping the stairs. The Igbo word for stairs is nkwago, but many people don't use nkwago, they use step. Ọ na-aza step. Ọ na-ehicha ime ụgbọala ahụ. Ọ na-ehicha ime ụgbọala ahụ. He is cleaning the car interior. Ọ na-ehicha ime ụgbọala ahụ. Wepụ ọnyanwu ududo ndị a. Wepụ ọnyanwu ududo ndị a. Remove these cobwebs. Wepụ ọnyanwu ududo ndị a. Ụzọ ndị a ruru unyi. Ụzọ ndị a ruru unyi. These doors are dirty. Ụzọ ndị a ruru unyi. Ị nwere ike ihicha ụzọ niile, biko? Ị nwere ike ihicha ụzọ niile, biko? Can you clean all the doors, please? Ị nwere ike ihicha ụzọ niile, biko? Ana m asa ite. Ana m asa ite. I am washing the pots. Ana m asa ite. Ọkụ nsacha sụchiri asụchi.
Ọkụ nsacha sụchiri asụchi. The sink is blocked. Ọkụ nsacha sụchiri asụchi. Ọ gbajiela azịza o ji aza ezi ụlọ. Ọ gbajiela azịza o ji aza ezi ụlọ. He has broken the broom he was using to sweep the compound. Ọ gbajiela azịza o ji aza ezi ụlọ. Onye ga-asa ụlọ mposi? Who will wash the toilet? Onye ga-asa ụlọ mposi? Who will wash the toilet? Onye ga-asa ụlọ mposi? Ha na-ahazi akpụ ụkwụ ha niile. Ha na-ahazi akpụ ụkwụ ha niile. They are sorting all their shoes. Ha na-ahazi akpụ ụkwụ ha niile. Ị hichapụrụ enyo? Ị hichapụrụ enyo? Did you wipe the mirrors? Ị hichapụrụ enyo? Azaghị ala. Azaghị ala. This floor wasn't swept. Azaghị ala. Igbe ndakwa nri a adịghị ọcha. Igbe ndakwa nri a adịghị ọcha. This microwave is not clean. Igbe ndakwa nri a adịghị ọcha. Akupe latrik a dị ọcha. It's supposed to be akupe, A-K-O-P-A, or let me spell it in English, the way you spell in English, A-K-U-P-A. It's supposed to be E, not A. Akupe latrik a dị ọcha. This electric fan is clean. Akupe latrik a dị ọcha. Ṅachaa efere ndị ahụ. Ṅachaa efere ndị ahụ. Rinse those plates. Ṅachaa efere ndị ahụ. Kwuo ya ọfụma. Kwuo ya ọfụma. Scrub it well. Kwuo ya ọfụma. Onye ga-asụ ọhịa? Onye ga-asụ ọhịa? Who will mow or cut the grass? Onye ga-asụ ọhịa? Ana m ede akwa. Ana m ede akwa. I am ironing clothes. Ana m ede akwa.
Gbasaa akwa anyị n'ezi. Gbasaa akwa anyị n'ezi. Spread our clothes outside. Gbasaa akwa anyị n'ezi. Hichaa ahụ aja ahụ. Hichaa ahụ aja ahụ. Wipe those walls. Hichaa ahụ aja ahụ. Ị saghị iko ndị a ọfụma. Ị saghị iko ndị a ọfụma. You didn't wash the cups well. Ị saghị iko ndị a ọfụma. Akwa ndị a akọbeghị. Akwa ndị a akọbeghị. These clothes are not yet dry. Akwa ndị a akọbeghị. Ị na-apịaji akwa nhicha ahụ? Ị na-apịaji akwa nhicha ahụ? Are you folding the towels or do you fold the towels? Ị na-apịaji akwa nhicha ahụ? Onye bawara akwa ndị a? Onye bawara akwa ndị a? Who soaked these clothes? Onye bawara akwa ndị a? Anyị ka ga-ehicha ebe a. Anyị ka ga-ehicha ebe a. We will still clean this place. Anyị ka ga-ehicha ebe a. Akpụ ụkwụ gị emechuola ala m hichara. Akpụ ụkwụ gị emechuola ala m hichara. Your shoes have dirtied the floor I cleaned. Akpụ ụkwụ gị emechuola ala m hichara. And that brings us to the end of today's 65 Igbo phrases about house chores. Don't forget to like this video if you like it, and share with your friends. And if you haven't yet done so, please subscribe. Dalo. Thank you for watching. To improve your Igbo learning, go over to www.learnigbnow.com and download our free printable flashcards, which has audio support. You'll also get access to our weekly newsletter full of useful tips to improve your Igbo language learning, history, and heritage. Come, Messia. See you on the next video.